Oyolima Egwu, Oyolima, Oyolima Egwu, Egwu na-enye aṅụrị, egwu dị mma na-enye obi ụtọ. Oyolima, Oyolima Egwu, Oyolima, Oyolima Egwu, egwu na-enye aṅụrị, egwu dị mma na-enye obi ụtọ. Oyolima, okule kule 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 kule, mama. Vicman nwa Nigeria, aka na-etiba, nwanne m eburugo m ọzọ bịa. Ma nkwa afọ ọgụ ogbe nwanne m, onye ma ọsọkwu na-egwu bụ ibe nke dị ụwa. Egwu nke obi ụwa ahụ, ya ka m na-enye ụwa, aṅụrị ka m na-enye ụwa niile. Ị na-ewe iwe wezina, ka nwee ebe aṅụrị, maka na aṅụrị kasị akasị. Ewetana m ọzọ ime ka obiọma dị n'ụwa, na obiọma kasị mma. Akwado ụzọ dị mma dị n'ụwa, agaghị ugbo na-abọ, na aka dị mma na-edo ụgbọ ya. Ọgwụ dị ire, achọba dibịa gwọrọ ya, na-eze nwanyị ọmụ ngwọ, ọjọ nwala n'ike. Onye ji ya bụ danye nji, maka nje dị ya lelu. Aka efela nweme, aka nne mụla n'elu. Aye, aye, nne mụla n'elu. Aye. Ibo bụ na na-eme n'ụwa, mfụ ndị Oyolima ọma, obi na-adị m mma. Ife ọbụla na-eme n'ụwa, fụ ndị njeje mba, obi na-adị m mma. Ekene dịlụ ụmụ Afrịka, ụmụ Naịjirịa, ụmụ Igbo ndị nwanne. Ngozi dịlụ nọ niile, doma njeje mba, n'isi m obodo egwu. Egwu ndị obi ụwa, n'anya ka m na-enye ụnọ. Akara aka onye adịghị eficha ya eficha, mkpụrụ obi ụwa adịghị agwọ ya agwọ. Onye bụta ụwa, ya chọba ifo ga-eme. Chọba akara aka ya, maka akara aka onye na-edu onye. Ịchọta nke gị n'elu ụwa, ife ga-adịle gị mma. Egwu jiri bịa ụwa, egwu jiri bịa ụwa, egwu jiri bịa ụwa, egwu jiri bịa ụwa. Akara aka onye, akwa ya na-edu onye. Mkpụrụ obi ụwa, akwa ya na-edu onye. Egwu jiri bịa ụwa, egwu jiri bịa ụwa, egwu jiri bịa ụwa, egwu jiri bịa ụwa, egwu ọma. Ụmụafịrị ka ndị omejeje mbakwu n'ụlọ ya oo. Ewe anyị nọ ya, anyị kwụ chem wee na-egwu obi aṅụrị, maka aṅụrị kasị akasị. Ụmụ Naịjirịa ndị omejeje mbakwu n'ụlọ ya oo. Ewe anyị nọ ya, anyị kwụ chem wee na-egwu obi aṅụrị, maka aṅụrị kasị akasị. Ole ụmụ Igbo ndị omejeje
egwu kobo oyibo gabona Oyolima ọ na-akpọtụ ọ na-apịpịa n'ebede kruja oyibo gabona Vicman nwa Nigeria Ekwueme ka na-enyo no onye ọbụla bụ na-agbaba egwu efugo na Oyolima bụ egwu Ekwueme na-enye obi ụtọ Ekwueme na-enye aṅụrị Ekwueme na-enye aṅụrị Ekwueme na-enye obi ụtọ onye ọbụla bụ na-agbaba egwu Ekwueme na-enye aṅụrị Ekwueme na-enye obi ụtọ Ekwueme na-achụ hypertension Ekwueme na-achụ hypertension Ekwueme na-enye aṅụrị Ekwueme na-enye aṅụrị Ekwueme na-enye aṅụrị obi ụtọ oh na Oyolima bụ egwu nwanne m na Oyolima bụ egwu nwanne m na Oyolima bụ egwu Ekwueme na-enye obi ụtọ Ekwueme na-enye aṅụrị Ekwueme na-enye aṅụrị oh na Oyolima bụ egwu Ekwueme na-enye obi ụtọ Ekwueme na-enye obi ụtọ onye ọbụla bụ na-agbaba egwu Ekwueme na-enye aṅụrị Ekwueme na-enye obi ụtọ Ekwueme na-achụ hypertension Ekwueme na-achụ hypertension Ekwueme na-enye aṅụrị Oyolima oyibo ga-abọnọ egwu kobo ịma na egwu dị
ọma na-enye aṅụle egwu dị mma na-achụ hypertension Vicman Ekwueme egwu dị maka na-enye ụwa aṅụle ka na-enye ụwa niile Chukwu na-ekesigo m n'ụwa were egwu dị mma wee tinye m n'isi osi m gbasapụ ozi ọma na-agwa ụmụ okwu ma na-enyekwa efe aṅụle egwu ka m ji bi ụwa egwu si na chimo akala aka onye na-edu ya ewo abịakwana m ọzọ n'imego obiọma dị n'ụwa na obiọma akasị akasị ịmakwa n'ụzọ dị mma gaghị ụgbọ na-abụ abịa dị mma na-ele onwe ya ọgwụ dịla chọba dibịa gwọrọ ya ewo eneze nwaanyị ọmụ ngwọ ọchọ nwa ala n'ike ubi ebe onye nwere mmadụ obi ya na-eje ebe onye nwere mmadụ n'ụwa obi ya na-eje ka ije Amerịka jege na ụmụnne m isi m obube egwu n'afọ akpụm n'azụ etigbo onwe egwu n'ụwa mana onye nwe ya ịgba dị ya ma nwenze ebe nne ya nọ n'ọgbọgwụ ịma na nwata ma onye fuli ya n'anya mana onye kpọli ya sị ka ọ na-amarọ ma ncha Chief Doctor Richard Onwachukwu Ekwueme one of Igbo land Ekwueme n'ụwa niile onye ọmasa mere wee bịa n'Oru East Local Government n'Imo State egwu ojene maka na-etili gị egwu ọgananya na-agbaba okwebe n'isi kedu maka oso dị eme Lọlọ Victoria Chinyere Nwachukwu registered nurse nwanyị nwere ezi omume ụmụ obi dị ya nwanyị Chukwu goziri agozi Chief Dr. Richard Onwachukwu ifomi na-eme n'obodo erika anyị ga-ekwu onye ha n'ibe ya iji akụnụba na ọgụgụ isi Chukwu nyere gị na-ejela obodo ozi Publisher and Editor-in-Chief African Herald Dallas USA newspaper anyị na-agụzi President and Chief Executive Officer Good Hope Enterprises Incorporated Executive Director Ahead Incorporated in America Community Leader Chukwu na-enyere ọgụgụ isi maka na agụgụ otu ndị Igbo ke Chief Dr. Richard Nwachukwu nọ n'isi ya na America mmalụ na chi ga-eji a na-aza Ekwueme ndị Igbo na nkịtị mba onye na-ekwu nwole Igbo na-eme Ekwueme one of Igbo land Ekwueme one of Igbo land Chief Richard Nwachukwu Ekwueme one of Igbo land Dr. Richard Nwachukwu Ekwueme one of Igbo land Igbo mi na-eme n'obodo erika Ekwueme one of Igbo land anyị ga-ekwu onye ga n'ibe ya
Ekwueme. Ekwueme, one of Igbo land. Onye na-eme oyi ma oyi dị mma maka na ezigbo oyi amaka. Ezigbo oyi mmadụ bụ nwanne ya. Chief Doctor Julius Iwuora ọnwa na-etilọrọ nwa ọgbakọ ukwu na Delta State. Ọzọ one of Umolum ya na odozi akụ ya. Chief Mrs. Caroline Iwuora nwanyị ọma osisi kwesịrị ugo na ịga dị. Chief Doctor Obinna Duruji Ohamadike one of ụmụaka onye mabi na America na-emebe ọfụma. Ụmụnna gị gbọgị ka ịbịa jelu fozi. Egwu kọmishọna n'Imo steeti dị na 12 ka ọ dịla anyị mma. Kedu maka ata n'ogo Ebube dịka one of Olo onye mabi na Austin, Texas na USA nwoke dị mma. Emeka godi iwu nze na ị ga-adị ọzọ dị one ọfamuri ọma nze nwoke teghete. Chief Doctor Nwachukwu Anakwenze onye mazi abaga na wee bi ya. President and Chief Executive Officer Global Care Medical Group Los Angeles, California na USA. Ndị ọma. Professor Herbert Emenika Nwankwo onye ọmasị Obowo n'Imo State. President and Chief Executive Officer Celutech Incorporated in America. Ịmana ife ọ bụ na a na-eme nwanyị adịrọ ya ma ya enweghị isi. Chief Mrs. Ngozi Chochlin Penny Adukwu one of Amokpara Nkwere Local Government in Imo State. President and Chief Executive Officer Ngozi Fashions Dallas USA. Adakasi Benga Denowa. Chief Austin Egwu Ekwueme one of Ako. Former board chairman World Igbo Congress Incorporated in America. Vicman Ekwueme Nekenege Wokede Ebube. Engineer Nneriko Konkwo. Power Systems Engineer Dallas, Texas na USA. Onye masị Nnewi Webia Nze Chinasa mmadụ mere Nwadiohamma one of Nkwere. Chairman and Chief Executive Officer Homevest Mortgage Company na America. Nze Gibson Chukwu Sokwuya Akaraka one of Nkwere.
President and Chief Executive Officer, GC Group Incorporated in America. Chief Tio Ebujo, Yezu the One of Nashville, Tennessee. Onyamasi Naze Owerri Imo State Wediano. Chairman and Chief Executive Officer, Friendship Home Health Company in America. Iwene Kene, Chief Emmanuel Onwumere. Ako the One of Umuchima, Nidato, Akanemebe, Jeff Products, in America, no one in Odiofele, Chief Sunday HSM, Wosisi Kampuan of Ekwueme, Onyomane Dema, Chief Samuel Emeka Wankwo, Isokuya, Mirina Zoroha, one of Isungu, Numa here, Ndia Jaseti Webiri in America no, Vicman Ekwueme Nekenono, Ndiomoga Delembano, Onyo Delematata, Yellow Sopano Yao, Makanezi boy mother for 1 year no. Boy Bogabo, aha, ana kwado beno. Ekwueme yeji muwa yonese nuwa makana mune nuwa burogbo onye soko wa niko soko wa naba mani jine wa yone nuwa odelege ma Egwu mu nenyangole Egwu mu nenyangole Vicman wa Nigeria Egwu di makande juwa Onyo bunye kwabe egwu Kwabe egwu kaijo hypertension Ibakwa no yele mabu egwu Ibugo no yele mabu egwu Egwu di mmade nyangole Egwu di mmana hypertension. Egwu di mmana hypertension. Oh, Oyolima begwu. Ibugo no Oyolima begwu. Egwu di makane yowa. Oh, Oyolima begwu. Igbo ndị omejeje mba bịago ndị bili ndị omejeje mba ụmụ obodo anyị ndị ọmagadịlị mma n'ụwa ndị bili ndị Chukwu gọziri agọzi ụmụ obodo anyị libi na London were na-emebe anyị ekele ụlọ ngozi dị n'ụlọ ndị na-anọchi anya obodo anyị n'obodo oyibo Zimbike oh oh makana eno wine n'ime ya eno wabofu
Chibesi Opogo Jini Pastor le meru se madalo Adeni veji mademe Paputa Gwogu Obode Deluji Tamakula Neme Umi Boneme Jajambo Numeke Nuno Igbo ambassadors Ndi na nocha nyobodo anyị n'obodo oyibo Benjamin Uzomagwu n'obi onye mamụrụ n'obi eze n'ụba ha Amofo Oru local government in Imo State community leader woman abroad co-founder and Egwu president Oru community union na UK first elected the secretary general council of Igbo communities na UK principal equity independent finance independent financial advisors Bogi financial wizard Makeni na nyomu wandu modo Notutu obodo Ke British government isokwa n'imefa Mana ebe nwoke na-eme ọgba ọfụma Yesi nwaanyị nọ n'akụkụ ya Lolo Angela Eberechukwu Egwu n'obi Uru first lady na UK Yezigbo nne Obinna Nne Chikezie ka na yo N'Ugomma nwanne m Benjamin Agwu n'obi Woga adịlị gị mma Gaba n'iru Maka na ịfụrụ ụmụ ụwa n'anya Ụmụ ụwa afọ gị n'anya His Royal Highness Yes Dr. APM Ebibo Ogwefi the 5th of Amofo Chairman Uru traditional rulers Ezegade Kanyi kenebe nundi newi Makana famudala joke mado Igbo jemono n'obodo Igbo Unu makonye Egwu Chief Ekwueme Foma Chief Ekwueme Malelo Foma Agụbanze ka nna kpọ Agụbanze na Nnewi Yezigbo nwanne Dochukwu gozila gozi Chairman Nnewi community UK and Ireland Chairman and Chief Executive Wofoma Properties UK Limited Executive Director Agụbanze Transport Nigeria Limited Yezi nwa mụrụ n'obi Afụ nwa echeta nna Ụgbaka gbara n'ọkọchị gba n'udu mmiri Aka ji gị ji mmadụ Nne mole mụrụ nwa Kelere m odozi akụ Mrs. Ucho Foma Obi dị ya ka nna akpọ Ijele nwanyị ọfụ Nnewi Yurugo nwanyị Odozi aka Agụbanze nwanyị ọma Isi getu Chukwu na amalugo Ochiche na chachi n'ụwa si n'aka Chukwu Mr. Christian Honora Yenyi Ofanam Aka na chi ndị Igbo n'obodo oyibo Leader
Council of Igbo Communities, UK and Ireland. Kelere Modozako, Mrs. Jennifer Williams, Honora Wanyoma, Mr. Christian Honora Ligadi, Akana Chindi Bonine, Gabaniru, Nanyubu Mwibo, Anye Kubinazo. Imanite Ifedini Madi Emempoto, Chief Ogombono, Udagweni Kenewi, Wogananya Chuku Gozila Gozi, Founder and former chairman, Newi Community, UK and Ireland. Chairman and Chief Executive, Salok Group, Yanodazakuya, Mrs. Yikaria, Chinyere Mbono, Womaslidi Ye Wanyoma, Chief George Chozie, Ichugo Chuku, Akuna Yofo Bunike, Yezi Mamadu Chuku Nyelandibo, Odi Manibo Ne Chugula, Kelere Modaziako, Barista, Lolo, Chinelo, Chiosie, Wokosileze Wanye, Wanyama. Imanejiji wanandio nekwesi ekwesi, Nze, Soveyo, Sansin, Nana Waneri, Akuna Takasi Wakadi Ohama, one of Umpere, Akuna Takasi of Igbo Lande, Yechichi Kwesilege Kwesi, Onyama Fulo Mwibo Nanya, Umwiba Fuya Nanya, Executive President, Mkwera Aborigin, UK and Ireland. Kedima Kodiako, Lolo, Ahudia, Omashlidia Maneri, Managlama Kanabo, Adoru Jajamba, Ngala Maka, Ahudia, Ngala Maka, Omashlidia, Bebengala Neno, Nangala, Basilike, one nemo, Ojo Vele. Mr. Benu Chenduni Gadi, Akuno Fobunike, Anna Mebeloke Beloma, Ebologondo na Besike, Makana Madu Chadino Wadikagi, Nsuba Madina Taneno Wamanchancha, Kelena Modi Beze, Barista, Mrs. If you chendo Wanyama, Odi Beze, Odoza Guchendo Wanyama. Sir, Judu Chuku Dibe, Womema one of our mama, Onyama Siseke Webia, now one mama, Oru is the local government in Imo State, Vice President, Imo State Union na UK, Co-founder and former President, Oru Community Union na UK, Chairman and Chief Executive, Jarvis Sports, Vicman Osigi Gabaniru, Mochicha na Chachi Neno Wasi na Jonye, Akala Konye Neduya, Kelena Monso Dieme, Lady Chinyere, Yesi Wibe Wanyama, Etebat, Uzamaka Madakolam, Unyama
Executive EMT Marketings Limited ndị na-enyere aka n'Owerika ndị zụrụ azụ gbagota nọ enyemaka ị na-enyere ụmụ ụwa niile onye ka Chukwu ji agọzi gị ị na-ewepụ ọzọ na-abata kedu ime ka odozi akụ Mrs. Edith osuru onye mmadụ akọla m nwanyị dị mma Chief Cyril Chukwukere Mberi Akajugo one of Oboro Agbaraze one of Ihiama onye masị okporo wee bịa President Odolo Divisional Union UK and Ireland ya na odozi akụ ya Dr. Mrs. Adaeze Mberi dibịa oyibo Igbo Jemono na London osodiri akụ nwanyị ọma Nze Sọ Leo N. Oji duru ha second of Umeze ka nna akpọ duru ha second of Umeze nwoke tegete nnukwu ọkaikpe na London mana m ike ka isi wee dị ya onye jebe ije kpọrọ gị ụmana na ya na mmadụ so eje maka na onye kwọ n'azụ ụkwụ ya dị elu na na ma ncha ncha kelere m Lady Glory Oji abụ n'anwụ odozi akụ duru ọha nwanyị ọma onye Chukwu gozili o gozigo ya owe iwe na-ewe na nkịtị Maazị Bisi Okereke nwaji na-emere Mberi gaba n'iru na Chukwu na-gozigo gị oge na-gozi gị na-aga Chairman and Chief Executive Bates Investment na UK kelere m ọsọ dị ya na-eme Mrs. G.N. Okereke ezi nwanyị bụ di ya n'azụ n'elu ụwa Honorable Sir Godwin N. Nnotum Alhaji onye masị ụmụ n'akara n'Imo State Chairman and Managing Director Godinus International Limited former President and Egwu Patron Odolo Divisional Union UK and Ireland ya na odozi akụ ya Lady Felicia Nnotum osodiedi akụ n'ụwa Mr. James M. Ahanono Ebube dịka one of Oru onye masị mgbidi wee bịa iso na ndị Igbo jibiri n'obodo oyibo Igbo Ambassador kelere m odozi akụ Mrs. Nneka Nono nwanyị dị mma Nze Sympathy Chibuike Nwosu Udobike one of ụmụaka nne Ọhaji n'Imo State nnukwu mmadụ dị na lọya kpọpụta obie legal advisor Imo State Union na UK kedu maka lọlọ Kandi Chioma Nwosu Oriakụ Sympathy Nwosu osodiedi akụ n'ụwa nwanyị ọma Prince Don Obi Oluoha Eze Oyima onye mabụrụ n'obi eze Nwoluoha na Kata
lolo ya no lolo Loblin Oloha Omobi di nwanyị ọma Nze Engineer Felix Mbanuzwe Ononuju Ekwueme Nidato Chairman Anedo Social Club of Nigeria London Branch Aiwene Kenodozi Akuya Lolo Bena Naomi Mbanuzwe Akene Derumu Wakukono Ujana Waya Diemeraru Emmanuel Ikechukwu Ahanonu Sokuya Onyomasi Amolo Mbieri n'Imo State Secretary General Imo State Union na UK Chairman Mbieri Cultural Association UK and Ireland Chairman and Chief Executive Emerson Group of Companies Director Active Age Communications Limited Yano Dozi Akuya Mrs. Juliet Ngoza Hanono Mwanyine Mwangori Nenuwa Nze Collins Osuronye Mwachine Mene Titi Onune Burundi Bona London Yano Dozi Akuya Mrs. Ijomo Osuronye Vicman Ekwueme Nekenono Mazi Chijioke Ihe achọ Uzamaka Ihe ji mara dike wan Ofu Nkwere Onye Mazi Obi N'Ọcha Nkwere n'Imo State Wedia Yano Dozi Akuya Lolo Nwamaka Ihe achọ Uzamaka Nwanyị dị mmadụ n'ụwa Longinus Nnamdi Akagbu Osogbu ya Onye Mazi Ụmụ Ocheta Amere Wedia Assistant General Secretary Uru Community Union na UK Chairman and Chief Executive Donai Ultimate Ventures Limited Yano Dozi Akuya Mrs. Calista Akagbu Osodieme Nwanyị dị ọcha wee bi ụwa Ọzọ Henry Obikeze Ninyi Anambra State Proprietor Beijing International Agencies A&C Forwarders Odifele Odozi Akuya Sokuya Engineer Mrs. Benedict Obika Odozi Akuya Obikeze Nwanyị dị mma Innocent Chibuzo Ụbọchị Ezigbo nwa Sami Ifeke Wedia Omeri Onwunwa Abatete Gburugburu Yano Dozi Akuya Lady Casey Unugade Sir Austin Ndubisi Okarafo Onye Masị Ngo Ọkpala Imo State Wedia Life Patron Ngo Ọkpala Community UK and Ireland General Secretary Igbo Union na UK Yano Dozi Akuya Mrs. Susan Ugo Okorafo Ogadilo Noma Aiwene Kene Mazi Eugene Akuchie Omeka one of Mbieri Akane Diranya Akwụkwọ Visual Images First President Mbitolo Association na UK and Ireland Yano Dozi Akuya Mrs. Nkechi Akuchie Onye Ojikonya Chamma Yeza Base Samnite Onye Masi Nise Wedia Yezo Oyim Company Accountant na UK Aiwene Kennedy Photos Nanisha Kelekwere Dozi Akuya Mrs. Romanda Nite Kone Jomo Wanyi Vicman Ekwueme Nekenono Ndi Oga Dele Mmanụ
oge adịla anyị mma maka na anyị na Chukwu dị na mma. Anyị ga-akpata akụ dozie akụ maria ka anyị kpatalụ ifia ka anyị kpatala maria anyị n'ụwa ma ncha. Anyị ga na-ejeje na-abata abata maka na-eje alobi isi ije. Ndị isi anyị na-agbọ gbagasa anyị na alọla maka na anyị bụ dike. Isi dịka dị ya atọ na mba ọkwa ka o siri mee. Onye ọbụla gbenye aka elu elu ma ise ka igbo ka o Chukwu ebelele ka isi wee gbee. Kwee n'ise kwee n'ise o kwee n'ise ụmụ Igbo be anyị dị na London unu mege n'unu unu ga-adị yo ị ga-akpata agụ akụ anyị kpatalụ ị bịara London ịkpata ego ise ga-ekpata ego ise ga-egosi obodo anyị ga-emepe ụzọ dị mma ihe gosi nwanne ya. Anyị ga na-esemokwu n'ụwa ala ntaji anya ibe ga-adịla ụmụ Igbo mma. Kwee n'ise ise ise o ise. Yakuya, Lolo, Doris, Nena, Okago, Nanya here, why you the ma? Masichi de Bere Wogu, Nukula Yafurwe, in a Yomo Wando Modo, Chukunago
gozie gị nwanne m onye masị ụmụ nọ ha wee bịa na Mbitolu local government n'Imo State Assistant General Secretary Imo State nọ na UK kedu maka Precious Princess Precious Mogo nwanyị ọma Mazi Edwin otu onye Agụgbue ezigbo Oyolima ọma iso na ndị na-ekwu Igbo ambassadors ndị Igbo jibiri n'obodo oyibo onye masị hite ọbọma n'Imo State Chairman and Chief Executive Total Recruitment Solution Limited aka na-enye ụmụ Igbo ọlụ n'ụmụ Afrịka n'obodo oyibo kedu ime ka odozi akụ Mrs. Sonia Adanta Alubue odozi akụ Oyolima ọma Mazi Anthony Azubike onye masị ugbele mgbidi n'Oru local government n'Imo State Chairman and Chief Executive Bright Lights Enterprises Limited Building Contractor aka na-ewu ụlọ n'obodo oyibo ya na odozi akụ ya Mrs. Lizzie Ngozi Azubike nwanyị dị mma n'elu ụwa ịma na onye na-ekwu nwere ife ọ na-eme Honorable Chief Tony Worisa Egwube Nkwere n'Igbo Odogwu aka na-awụ of London Chairman and Chief Executive Officer GBIG Limited Chairman and Chief Executive Officer Jokeni Limited Nwachukwu gozila gozi n'elu ụwa ya na odozi akụ ya Mrs. Stella Worisa Mwama one of Nkwere odozi akụ Worisa nwanyị ọma kedu maka Nze Dan Nnawuchi Authentic ezigbo Oyolima Chukwu na-gozie gị nwanne m onye masị Owerri n'Imo State wee bịa ya na odozi akụ ya Lolo Uchechi Nnawuchi nwanyị dị mma Chief Athanasius Chus Nwosu eze nwata wana fọmụma ndị obodo ji wee bili ya na odozi akụ ya Lolo Juliet Nwosu achalugo nwanyị na ị ga-adị ezigbo nwa Honorable DS Agim okporo ụzọ one of Idatọ ndị chiri Nigeria na gbogbo Nze Imalelukpo Agaluke Yeze Oyolima Ogweju one of Ubachima Yeze onye oruru one of Awo Mama onye oruru ya die Omena ha one of Committee National na Nigeria Yebu Social Secretary Oru Community Union na UK kelere m Lolo ọzọ Lolo Dominica Agaluke nwanyị ọma Odibeze obi dị ya aka na-achọ ụmụ ụwa mma ya gaba Dr. Anayo Michael Ukeje onye masị ụmụ ọbịa
autonomous community n'Akokwa Idada local government in Imo State, chemical engineer, member Royal Society of Chemistry na London. Ya no dozi akuya Lolo Ngozi Caroline Ukeje Babando Diakokwa na London. Ezi nwanyị dị mma. Ifi Polo nwere ezigbo Oyimo, onye masị Mbaise n'Imo State, Chairman and Chief Executive Niger Style Limited, Publisher Niger Style Magazine na-ewi ewe n'ụwa niile. Ya no dozi akuya Mrs. Vivian Ifeyo nwere nwanyị dị mma. Nze Emmanuel Osunkwe nwoke ji na ị ga-adị Osunkwe ego, Chairman and Managing Director Osunkwe Black International Limited, Odogwu Odogwu. Kedu ime ka o dozi akụ Lolo Isabila Ogochukwu nwoke ji nwanyị ọma. Ọzọ John Ezia Ozaku nwata one of Edem na Nsụka, Ochiloso one of Igbo land, Egbe na Igwe one of Igbo land, nwanne dị na mba n'ezi ọgọfọ mba nọ, President Nsụka Welfare Association UK and Ireland, Legal Administrator Council of Igbo Communities na UK, Principal Jonathan and Co Solicitors, Okikpa mama n'obodo oyibo. Ya no dozi akuya Lolo Chinyere ezi ya nwanyị ọma. Osocho n'ezi ya n'igadi, abụghị na mmadụ dịka gentleman, uru n'ikpe ibulago, amama amasị amasị ke jama dike n'elu ụwa. Kedu ime ka Aloysius Osondu Osuji Agụnejibe one of Edem na Nsụka, nwoke dị ebube n'ịgadị. Ozaku nwata one of Edem, Ozaku nwata one of Edem, Ozo John Ezia Ozaku nwata, Ozaku nwata, Ozaku nwata, nnukwu ọkaikpe Ozaku nwata, ọkaikpe mama Ozaku nwata, onye ejighị iji mmadụ Ozaku nwata, onye ejighị iji ibe Ozaku nwata, afụghị na mmadụ Ozaku nwata, ịdị ka gentleman Ozaku nwata, ụlọ n'ikpe ibulago Ozaku nwata. Ozo Ozaku nwata one of Edem, Ozaku nwata one of Edem, Ozaku nwata one of Edem, Ozo Ozaku nwata one of Edem, Ozaku nwata one of Edem, Ozo Ozaku nwata.
Oh yeah, true love, just for you. The love I give you is a true love, unconditional love, uncompromising love, forever and ever. True love remains forever and ever. True love never dies. Oh, True love, true love, true love, true love never dies. Say it again. true love, true love, true love, True love never dies. Water in the sea can dry up, and all the trees shake their leaves. The rain will fall, and comes the sunshine. All things change, as we know, the love I have for you. True love, the love I have for you, darling, we never change. No one can love you as I love you. No one cares for you as I do. And all I do for you to justify my love. True love. Oh yeah, the love I have for you is a true love, unconditional love, uncompromising love, forever and ever. True love remains forever and ever. True love never dies. Oh, true love, true love, true love, true love never dies. Say it again. true love, true love, true love, True love never dies. I share your happiness and all of your worries. As you know, we are one. If your heart is broken, mine is broken, and I promise, darling, and I promise we never break your heart. Can you promise me that you love me? And if you love me, show me your love. The love you give me is a true love, unconditional love, uncompromising love, forever and ever. True love remains forever and ever. True love never